Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ekele m unu. Anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Nna ga ebute oche ka ịbịa m nso. Ihe m chọrọ ka anyị kpaa dị ụtụtụ abụ Igbo traditional medicine to Othordox. Ịmago over time ka m bịa na-eme ihe ndị a analyze because ana m achọpụta dị ụdịka manipulation emere anyị nwa bụ ndị Igbo mkpatara iji wee just nọ shi na culture anyị pụọ completely. Now anyị wụzi agbụrụ na-enwezighị mbido, anyị enweghị foundation, and ịbịa lekwa anyị omume ndị Igbo ugbu anyị na-float up and down. We are just floating. Anyị awụti ha n'elu ka anyị ji awụla n'ala, enwetighị ebe anyị kwa akwụ dịka ndị Igbo. Ihe ndị Igbo nọzi na ya ugbu a na anyị na-emezi ka robots. Anyị na-eme ka robots only created for making money. Robots wo and ọya ka eji amaji anyị, and a na-eto anyị na ịkpata ego na amamihe ịkpata ego. Anyị shu na ụdị otutu aha na-akpafe. Ndị na-etokwa anyị na anyị na-akpata ego a na-akpatakwa ego nke ha ụkwa na ha anaghị agba mbọ na-eburukwa ego politiks so wee na-eto anyị. Enwe ya m chọrọ ịgwa ndị Igbo na ndị ofe mmanụ n'ota ha dị opposite both in culture and in otherwise religion. Ihe ọbụla ị na-eme onye ala na-eto ihe ọbụla ị na-eme onye ala na-eto na-asị gị na ị na-agba mbọ, lere onwe gị anya, ị na-ezuzu ezuzu. I'm telling you, lere onwe gị anya, ọ dị ka ị na-ezuzu ezuzu na ịmara ife. Onye ọbụla bụ onye Igbo gị na-eme ihe ọ na-asị gị nna ọ na-agbalị ka ịma ihe, mana ihe ị na-eme ha sị gị na ịma ihe, ha anaghị eme. Ịmaghị ihe ị na-eme dị mma gosiri amamihe. Onye ala ga-agwa gị, ọ ga na-akọ ndị eme ya so that ị ga-drop that thing, ha were ya. And ọ ihe ha mere anyị. Ndị Igbo na-agba mbọ na-arụ ụlọ ebe ndị ọzọ. Ndị Igbo ha na-ama jetwa na nke na-arụ ụlọ na nke. Ị nụọla ka onye ala pụta gwa gị sị gị na asụsụ nọ na anwụ anwụ. Otu nshapụkwa n'ụlọ gị ga-eme ụlọ na ọ ga-agwa gị nke ahụ. Ya wụcha ụdị manipulation a na-manipulate ndị Igbo. Otu a ka echikwa manipulate anyị in terms of our religion, in terms of our culture and our way of life too. Ile anya ugbu a na-enwe ihe ndị Igbo na-produce nwe ihe anyị na-enye anyị kwụ ọhịa asị mmeshọwa. Few people na-produce ihe ha na-eri. Enwezi ha dị mma, ihe anyị dị mma ya wede na-akparị n'ụwa niile na-akpọsa ha na-ere, and future anyị na-ahangizi. Our future is hanging due to otu aha anyị chi na-awụgharị n'ụwa niile na-akpara uwe ego. Na Lagos owo na-ahụ n'ihe ha na-eme. Ndị Lagos decide na ha ga-destroy business ndị Igbo in one day. Ọwụ na anyị akpakọghị onwe anyị ọnụ, ụta anyị na-akpakọkwa ha onwe anyị ọnụ, let ma bịa nwere ka ndị Igbo ji anyị bịa kpakọ onwe anyị ọnụ, nwee ike ịpụt some resistance. Ha ga-eme ha na nke ha jikwa na-aghara asa, nke ha na-aghara asikwa anyị n'ugwu Hausa to show you na ihe anyị mega awụda amamihe. Agwaghị na a ga-anasị ndị na-asị na ịma ihe na-agwazi na enwere ike na-asị properties na ije mara ihe. So which ones nkịta na ka a na-agwazi anyị na we actually stupid. Ezigbo omume anyị niile ha na-akọ ndị anyị na anyị amaghị ihe, anyị drọpụ na-ewekọ nke ha na-adịghị mma, ya ka ha jizi nwayọ na-atụtụrụ wee na-ebi udo onwe ha. Mana ihe m chọrọ ka anyị kpaa n'ụtụtụ ahụ maka our traditional medicine na Orthodox medicine. Orthodox medicine ọka our traditional medicine na work true ka ọ wekwa the same brainwashing enyere anyị. Before m na-aga further, m ga-ekwu another thing about our religion. Mgbe m bịara gụọ Bible ọfụma, mgbe m bịara gaa SOD Garment School of Disciple na Redeem, ka m bịara chọpụta na 95% of omenala Igbo nọ na Bible, but almost 95% of our church doctrines anọghị na Bible. So ya hụkwa the same manipulation ahụ. Na our culture itself wu nke wu religion wu nke dị mma,
Mana coach eji wee build dry the churches, the doctrines, dogma and doctrines. Anọ na Bible, go and check. Wepụga feeling, wepụga church anyị, ndị Catholic ga check in dogma unu, check in Bible, going of me, hụ na enweghị nọ na dogma unu ha anọ na Bible. So ị na-aga redeem, na-aga winners, na-aga church dị iche iche, ga check their doctrine true ha prepare ha ji arụ church ọ nọ na Bible. Mana 95% of ihe ndị Igbo na practice dịka omenala anyị nọ na Bible. Ya kwa the manipulation. Now, our medicine, traditional medicine, kedu ka o si daga? Traditional medicine ndị na-enwu traditional medicine men are spiritual people, and those that spirit Chineke nyere ha nye ha anya ha ga-eji na-design ahịhịa eji agwọ ọgwụ. Ọwụda an ordinary man cannot just design sing na ahịhịa na no. Enwere ndị Chukwu nyere onyinye ịgwọ ọrịa dị iche iche, which is original and authentic. Dan na manager na hospital na school ana akizere ya akizere ge mo ya mo, which is you cannot be certain, you are not even sure. So mana eburu the traditional Orthodox were media go propaganda I buy into it. Gịnị ka I buy it into? Akwa mmanụ go ụlọ ọgwụ, mmanụ dị awa ha akwa go ụlọ ọgwụ ọnwụ, ndị Igbo na-anya ajala anyị kwakwa go ụlọ ọgwụ atinye aka wụọ. Ngwana akpọ n'igo ụlọ ọgwụ because ndị Igbo perceive na their Orthodox ha buru bịa is better than ours, as if all Chineke na-agwọ himself. Mana mmanụ na-arị ahụ ugbu a na-asị na ọ gara na ka onye dibịa na-enye ya na ọ dibịa na ọṅụṅụ traditional medicine na-abawa ya mba nwaanyị gada ụlọ ọgwụ. Mana onye nwụọ n'ụlọ ọgwụ ndị ekweri nwaanyị ka o ji nwụọ n'ụlọ ọgwụ. This is how stupid, how much we were manipulated in terms of our tradition, God-given. Onye ọbụla ga-awụ onye dibịa watch anya enwere ihe ọ na-asọ, ihe ọbụla ga-extend ya, that spirit Chineke nyere ya, o ji ahụ ụzọ na-design medicines, na-ewepụta ahịhịa dị iche iche eji agwọ ọgwụ, eji agwọ ọrịa. Natural. And Bible mekwe ka anyị mata na ọnwụ na ndụ Chukwu ka ọ nọ n'aka. So onye dibịa nwere ike ọnwụ na time onye ahụ eruole, onye ahụ agawa. The same thing ka ọgwụkwa n'ụlọ ọgwụ. Mana even though na my findings, because ihe m na-eme ana m aga na-edig na-eme research, na-aghọta ihe before m were na-ekwu okwu, my findings gosiri na 50% of deaths n'ụlọ ọgwụ were carelessness of caregivers, medical personnel, doctors, nurses, carelessness. At least I don't know mmadụ ole nwụrụ this year out of carelessness and the doctor. Hụkwa ndị gara ọnwụ na-akpụpụ ha n'aka ndị doctor. Ahụ na m ọtụtụ ọrịa our local medicine can cure, nke ndị bekee na-achọpụtabedo their cure. Na ọnwụchala most of them. Like ihe dịka before anaghị ehu eze. Maka ihe na-emebi eze arị. Ndị Igbo ndị ehu eze enwere ọgwụ a na-eme atọ, arị ahụ rịpụta gị dị free. Emere m ya mgbe eze bịa, ama m efuola eze atọ. Mana enwere onye na-eme ya, nga onye ahụ tọọ m ọgwụ, arị si m n'ọnụ pụta ruru 20, ma ndị bụ akwa ma ndị mere ihe. So onye ahụ atụkwa m na m bịarịa in 3 months time, in case na ọnwụ na-enwe na akwa arị ndị ahụ yiri, na akwa ahụ ga-elitekwe, ọ bụ ya iwekwe. So m gakwa atọ ya, wepụtakwa ụmụ kịrịkịrị nje egensi nsa ahụ, nwa m ihe wụ ọrịa eze. And eze ofuma ahụ kwụsị ozugbo. Traditional medicine na-arụ ọrụ instantly because ihe eji agwọ ya dị natural, ahịhịa. Now, a na-ekwu okwu Orthodox medicine, ya dịka na-esi n'eluigwe eweta ọgwụ nke ha, no. Ọkwa ahịhịa ndị a na-aka ha na-akara. Manufacture ya ga through process, nwee chemicalized. Nke nwụ na most of Orthodox medicines anyị na-aṅụ na-ebu chemical, ọgwụ ọnwụ 1, ya ọ na-enwe effect. Ya ka ndị doctor na-eji enye advice, inwe ezigbote doctor ma ọ wee ezigbote library technician wee ezigbo mmanụ. Ọ ga-agwa na all these antibiotics na ngị menata ngị take more precaution to take care of yourself than ịṅụ ọgwụ. Maka na na-enwe after effect. So most of these kidney problems, heart problem ị na-ahụ na-adịbụghị mbọ. Through
side effect of antibiotics aṅụrụ mana ya ma aga agwa gị nke a maka ekwu naanị ya ga-achọwazie traditional na-anaghị enwe any effect enweda ahịhịa ị ga-aga go to ugbu a now except ma ọwụ ndị dị nwa content acid ndị dị acidic enwe ochi dị acidic dịkwa poisonous nwere alkaline nwo before gị tige n'ihe ị ga-eri a ga-enwe certain quantity and then ọ ga-aga to process of which ọkwa ndị a Chineke nyere anya n'ahụ ụzọ wụ ndị ma ya process you know so even di m agakwala me and my brother gara efu eze mgbe m pere mpe enwe mgbe m merụrụ ahụ so ahụ m merụrụ ya kpọọ n'ike abụ na-erukoshi m ụkwụ ọkpụkpọ gbapụta ọrụ ụgba na ịda na akwụkwọ ka a ga-ebe m you understand mana enwere na kewa ndị ma ji egbe anyị gaa n'ụlọ ya ya baa n'ime ọhịa weta mgbọrọgwụ kọsansia ya tige n'ihe akwụkwọ tim ya n'ụkwụ ihe ahụ eshota ahụ mịpụtacha abụ niile ahụ ti today m na nọ ngwa ụgba na ndị ọcha enwede ụdị ahụbeghị m onye ụdị ihe ahụ na-aga n'ụlọ ọgwụ ti ya ọgwụ nga ahụ these are powerful ụzọ anya Chineke nyere ndị mmadụ ha ji na-ahụ ụzọ were wepụtachara anyị ewere propaganda ndị ọcha were chụlachia ya and ihe a na-eme Chineke bịa n'obodo nye ya mmadụ ọbazie this spirit ọ na-pass through generations ngwa na-ewetala skuul ụfọdụ ndị dibịa mgbe ahụ mee ha asụ ka ụmụ ha ga-akụzie na bekee ha sendị ụmụ ha aga university ha tụfuo onyinye Chineke nyere that family ngozi Chineke nyere that family so most of our traditional medicine develop na gboo adịgo destroyed anyị na-float we depend on other people so o ruole mgbe ndị Igbo ga-elite gawa back trace back these things because this our generation witness tụrụ ya nụ na ndị bụ anya ụzọ ndị nọ ụmụ ihe 70 80 a anyị nwere ike ịka test nwa ụmụ ihe ndị onye ọbụla gaa n'obodo eme ichiche ndị dị otu edekọcha ihe edekọcha maka reta iji na-anwụ ihu onye nọ 70 years onye Igbo ya ihu ife ọka bulumbulu ya dịka ọkala ihu onye ofe mmanụ gaa cheke ndị ofe mmanụ ndị niile na-act film kara ndị ofe mmanụ Ajibola and the rest of them 9800 ha gbachi kelenu wele shoyi nka lee Obasanjo unocha na ọgwụ bekee nke ewe ha na-aka ha na-esi ike ọgwụ dị traditional medicine because all these antibiotics a na-aṅụ na-eririchi ahụ ọ na-eme age easily enwe ihe m ga-egosi unu my tenant nwa ya gbajiri aka ngwa bịa nwa m bịa nwa ya gbajiri aka lee aka nwa agbajiri aka ebe a na-agba ya aka n'uwo traditional ka a na-agba ya aka enweburu onye na-agbabu ya mbụ dị aka mmekọ na ebe ndị akpọkọta ekita agbatawala ya mgbe anyị na-eto ndị a niile nọcha onye gị ịgba ọkpụkpọ na ahụ na ka anyị jichi na ike preserve ọwụ dịka ndị aka na-arụ ụdị ọrịa mgbe ahụ anyị na-eto onye ga-agba ọkpụkpọ n'ụlọ maybe na aka onye ahụ the accident damage onye ahụ aka too much ma ụkwụ too much agbagazie ya ọ ga-ekwu ihe omeme even nke ha ga-agbata dị na-agbata kama ọ ga-arụ arụ ya na-ekwo nwaanyị akpọdo gị ụlọ ọgwụ mana a na-akpọ gị ụlọ ọgwụ ele asị nwa mgbubi egbuje ya aka sị ngwa na ọ gaala ụlọ ọgwụ enwedị ihe a ga-eme ụdị etu esi manipulate anyị ụdị otu esi destroy ya anyị n'ala Igbo anyị na-emezi ka ndị na-enweghị achịdo ndị na-enweghị sens so ya ka m ji bịa na-eti mkpu ya na-ebido ndị Igbo aka na ọ ga-eruole mgbe anyị ga-ekili leba anyị nwe ihe influence western influence ndị Hausa mee ha ndị ekwe ka western influence bata like English western education ndị Hausa na-akpị literate ka onye ọbụla gụọ akwụkwọ that Islamic school ha na-agụ old school maka a na-agụ ya na Arabic that is why enwedo ofu onye Hausa ị ga-aghọgbuli because all the more educated than you self because all the educated in his culture mara ihe in his culture mara nkie mana anyị adịghị educated in our culture we actually colonize through education so anyị ga-achọ means anyị ga-eji kpọlalụ onwe anyị ụlọ ka anyị nwee ike preserve jide ngwuru anyị jide Igbo
because a lot of women na has in our culture. Just how when I won't deal with, there is no cultural background, there is no connection. Onye gehara ayaka. So only by get you get now politics secularize all life. Finally, and what to any church and what actually one boy of that into politics. And what who need in check what we will. That I hope was of them man when he Kaobi, Pondi no Porta because actually church on what's any connection. Go. So it will be Yakam Jaguar no to Kaili ten on your blown Nagana yo. I went good enough. I went institutions teacher outside politics. I when he kid when I took question why has ye. Obodobla laga tres so those family Chineke wegaro nyinye ihu ụzọ n'ihe gbasara idevelop medicine. Gachukwa na ha. Nke anyị ka mma. Onye ka gị ihu onye gbajiri aka ma ọwụkwa kpọga na ebe agbara ya ọkpọ traditionally. Ebe ya okwu. O nwere ike ya arụ mana ụlọ ọgwụ ele ya tinye ga-egbupụ ya okwu. Ahụ na so many people achọrọ ịmabi okwu. Akpọ ha gaa na nke ndị traditional medicine. Ha agbata ya. Ị ga-anụ dị nke ahụ. So onye gara na nke traditional medicine man nwa ọgwụ nwa. Ọkwa the same thing onye gara ụlọ ọgwụ nwa ọgwụ nwa. For me, ọwụ na ijaka ichekwa traditional medicine maka ọ dịte ma ahịhịa ahụ ha na-akpụ tishe na mkpụrụ ọgwụ ka ndị be anyị na-akpatakpa na-aṅụ ya naturally of which ọ naghị enwe after effect. Igbo bụ Igbo ka anyị mara na ihe na ndị ọcha eriela anyị mperi too much. Ndị Yoruba na-achọzi colonize anyị, ndị Hausa na-achọ colonize anyị, ihe ewu ndị asị na amamihe ere ha ka anyị lọta n'ụlọ yirikwa efe amamihe ahụ eji mara anyị ma chedo ngwuru anyị ma chekwa Igbo. Ndewo.